Igbo na-ene anya na ọ na-abụ chi gbarị ewere nwayọọ jụgharị ajụjụ ndị mmụọ marere ya esi mewe nya bụ ibe. Igbo na-achị egbo gboo mbọchị eke ka na-ekwu okwu ya mwetị na ihe ji nwayọọ jebekere ya bụ ibe maka ọ na-abụcha ụtụtụ ugwori odogwu eweta ose ọjị n'aka. Ọ bụrụ na o welite ose ọjị ojidi wee ji ụchaba onwe ya, ọ ji ụchacha onwe maka uke ndị mmụọ, ma nke a latara n'ụla, ma nke e netere n'anya, ma ọ bụ nke e kwutere n'ọnụ, ma ọ bụ nke a latara na adị ụwa kwa eziokwu. Iji ụcha chichaba nchi were aka ekpe wụberu nya ọbịa ego abụ isiri mee, iwere nwayọọ wee tekpe nzu were kọbara okuke kere ụwa elechi eje ije ka amarere ya etimewe ya bụ ibe, maka ọ na-abụcha ụtụtụ ugwobe anya ọkụkọ enwe dị ijide nzu n'aka jụọ chi gị ajụjụ, iwere nwayọọ jụọ chi gị ajụjụ, ịjụwa ndị a na-ajụọ ndị elu, jụọ ala ọbụna agụ. Ọ bụrụ na imechaa na ịmara ụba nzu, iwere nwayọọ ma anya bụ nzu macha idotara ụba nzu, weta edo jidere ube n'aka wee dọgbuo unu ndị iro, wee dọgbuo ndị ajọ mmụọ, wee dọgbuo ndị ajọ mmadụ, dọgbuo ndị ibe dị mma na adị mma, ndị achọghị udo, ndị achọghị obiọma n'ụwa be anyị, ndị achọghị ibe dị mma, ndị achọghị ka akara aka ụmụ Igbo deri chaka achaka, iwere edodo gbuoru mbe wee welite n'ọjị ike nga eji eje mba eje oru nye bụ ọjị a na-ekwukwa n'okwu ya, nye bụ ibe na-akpakwa n'ajọ ike. Ọkwa Yoruba na-eji ka ka onye bụ ibe, Awụsa na-ata anya ọmachu ebe eze, ndị Igbo na-ejide ya n'aka wee gọwa ọgwọ kpọba Chikerube jụwa ya ajụjụ, kenebe onye kere ụwa, kenechie n'ike, kene ndị enu, kene ndị a n'ọkwa ibe mere eme, kpọba ndị chi ebe anyị, kpọba ngwu, kpọba ojikwu ọgbarụ usi ọgbarụ aja omerụ n'ego anya n'ihu, ịkpọba mmụọ unu ji eje mba eje ọrụ. Onye ọbụla nwere mmụọ chere ihe ejeghị ejere ịgbaba akwụ na-abịa, mana okwu ibe nna ya Igbo niile onye ọbụla jidebezie ọjị n'aka. Ọ bụrụkwa na ịma ibe nna akọ akọ, ịjụọ igwe onwe onwe ya ọkọrọ gị akụkọ, ịjụọ Bukati ka o ji wakọ ji nwayọọ kọrọ akụkọ Bukati oke nwa nwa unu bịa ije je mba eje ọrụ, ịjụ anya ajụjụ kebekwa ihe ọma ka ịjụ ọba ajụjụ ọkụ na-enye ibe n'ọrụ oke nwa n'ihe ọma, ịjụ anya ajụjụ ọkọrụ gị ibe eji ọjị eme. Igbo bụ Igbo jiri bụrụ Igbo bụsie n'ike, iwere ọsọ wee nataba na nka jụọrụ m ewepụ dịka oke mmụọ ọkwa gị ibe eji ọjị eme, ịbụ na ibe eji ọjị eme yiri nne. Igbo bụ Igbo, onye ọbụla na-erukwe n'anya ya ka m ji jide ya bụ ibe n'aka iweta ọkụ, maka asị na ọkụ na-enye ibe ejide ya n'aka. Ijusi n'elu ma eze onye mejọrọ na ụgbọelu oke nwa ọkọrọ gị akụkọ ọgwa gị na ibe eji ọkụ emeghiri nne, ọkụ na-enye ibe n'ibe niile, ịmụrị ndị mmụọ ọkụ ewerebighị ka mụrị gị ọkụ, iwere nwayọọ ọzọwa onwe gị. Igbo bụ Igbo, onye ọbụla na-atakene, onye ọbụla na-ata unu ka emezie nya bụ ibe adịrị egbu m na mmanwụ aja agụ. Mana enwere ibe m chọrọ ka nkọrọ m unu niile, asị na ibe bụ a na-ekwu gboo gboo achọkata nze anya ekpuru nkata agwa ya okwu okwu ụbọchị ekpuru m nkata agwakwa na Igbo okwu n'ihu amara ibe eji eme Igbo mechie n'ike, maka Igbo chọrọ ndozi omenala Igbo na-akpụkwa n'anyị niile. Onye were nwayọọ nataba n'unu amara ibe dị ejeme mbụ na-atụ anya nni Igbo tọkwara n'ezi, omenala anyị tọkwara n'ezi, ele abụ ụmụ Igbo chiri tọ n'ezi, ele abụ ka omenala anyị chiri jetọ n'ezi. Nna ajụ ya bụ ajụjụ ọ dị mma ka mmarụ amarụ onye ọbụla na-egharị anya ịmara ebe o si eme ga-eme na-ekwe ọta ka agụ mmanwụ ndị ile ejeje mba eje oru, mmanwụ jere akwụkwọ, mmanwụ na-eje ụka ejesi ike, mmanwụ ji ọkwọ n'aka, ekenekwe m na ekene ọnụ mgbe eruere n'eluigwe ekwu onye bụ ibe. Mana onye ọbụla cheta na omenala Igbo amaka, omenala Igbo bụ ibe anyị eji wee dị ndụ dịsie n'ike. Onye ọbụla jidezi ọjị n'aka, ọjị bụ ibe anyị ji agwa Chukwu okwu mgbe e were ekwu onye bụ okwu na-ekwe mgbịrịmgba mgbịrịmgba ndụ ka anyị na-akụrụ Igbo akụsiri ike, mgbịrịmgba eji wee kwuo ụzọ pụta ego nke nwa bụ nke ndị mmiri ndị nwe ibe niile, maka akụ na ụba anyị bụ na mmiri ka onye dọrọ na-atọrọ, onye nwere ike anye mmiri ibe o nwere ike arijuola onwe ya akwọ. Igbo anyị ji adị om.